Yes. Yes. Gala. Hi. Hi, Chief. Ijiri ekele cheke big obi ihe mba eji ahụ ụzọ ịchọwanye mma onye na-eme ndị uwe obiọma onye ahụ big obi maka ọganihu ụmụ mmadụ maka obiọma ndị mmadụ ụwa niile ji gbakọ aka sie ya ihe mba nwoke eji ahụ ụzọ ihe mba nwoke nwafọ amafọ kraka ihe mba nwoke eji ahụ ụzọ ihe mba nwoke onye nyekwa scholarship ihe mba nwoke injinia Chijindu Kelechieke nwafọ amafọ kraka ihe mba nwoke eji ahụ ụzọ ihe mba nwoke o ji youth empowerment na-ededara ụlọ managing director ihe mba Nigeria Limited village city light ka o tinyere ndị mmadụ ụzọ ihe amafọ ọ na-enyere ndị ụwa na-atụ n'ọnụ aka ijiele fimeka meji aga odogwu meji eme ọnụ ihe mba onye eze na awa festi ije emuwe obiọma onye eze na villa festi akire Moses Ekeleki Manoroma ihe mba founder and president Odenigbo Cultural Club, Dallas, Texas. Onye dị na room Creator and CEO, Metroplex.com. Ibero na lo we radio, anya marana. Yemba waku, awoku e. Yemba waku e jamuzo. Yemba waku. Injinia Kelechi Kemwa. Yemba waku e jamuzo. Yemba waku. Ichie. Onya awonyo obioma. Yemba waku e jamuzo. Yemba waku. Kelechi Kelechi rime gogo. Ati nyere dia. Founder and director of Big Obi Production. Yemba one kraka o je nyere ụwa aka ije mere ọtụtụ mmadụ ihe ọma ije mere ebe nwoke eme ihe ọma ọwụ ya kiri Moses ji kpọọ gị o ji alata gwọrịa ihe ọma ije mere uwe erika ihe mba ndị nyere aka erika ihe mba ndị jiri ụzọ eji akpata ego ihe mba erika ahụ akịra Moses eso ọ wụ ya ji kpọọ gị Akachukwu kwadoro fim ka odogwu Dallas o jikọrọ were meje mma Yemba.com Yemba nwoke eji ahụ ụzọ
onye nke kọchọ juru garụ ọkụ na-agụnyere nwa ya n'aka achiki nyere gị ihe Afrịka ịbịaruo na lowere ọwụ ọkụ eji ahụ ụzọ iji enwekọma ụwa na-akụrụ gị aka ihe ọma ị na-emere omerika anya na ahụ ya akịra Moses ekele na-ejighị onye eze ichie odogwa m afọ ka nna aka anyị ji gaga ambassador of empowerment, youth empowerment, scholarship, village street light ihe amafọ onye ji nyere eze eruwe ya na-etu nwanne ya maka echi dị ime onye ma ihe ọ ga-amụ ịmarakwanna ihe imo anyị chọrọ unube nwanne gbara ọsọ unube nwanne gbara ọsọ onye ribe enye nyetu nwanne ya bigo bizi enye menye ụmụnye m ji akpọ ya ihe mba odogwo were gagbara aka onye ọma na Dallas Texas onye eze onye ọma na fim While these people are getting ready, canopy number 3. They are ready. They are ready. Okay. But DJ, give them their music. Yeah. Because the way we're gonna do it, Azaka is coming, all these groups are coming, the fourth group will take ready and follow behind. Aka National Union is that progressive upper. Group 3, Aro Tuku Progressive, Tukumu Aro, National. All right. Do not go to the front DJ, please. If you are now DJ, Again. Let's have to go out and wait to take something in the because we will not about because this announcement, this music and go our group music. We can play any music that can suit others. Get the manner any state that will do it. Can a million sis one? Yes, yes. While at this time, the Igbo traditional rulers. Yes, the Igbo Council of Chiefs and Traditional Rulers under the leadership of the China DJ, because let's welcome our okay, go. Yes, sir. This is your culture, yes. Your culture, your tradition. We are doing Igbo culture. That is what they have to come first. Uderi, Wadio Hama, Nishingu Miri, Ian Seller, Nabiano. You were the boot to win. Yes. Your video, your camera being showcased all over the world at this moment. Abatan.
Really step for a green reception area. Yes. Ahora green, ahora red, or green. But I don't know when you have red. Oh, I need you know. Feel free to take as many pictures as you can. Igbo Council of Chiefs. Go and look for your books. Thank you so much in the council. Mother Kanko, I will go and never in there. Yes, big Obi. Yes. Big Obi, you are doing very well. Cheer, Big Obi. This is our culture. This is our identity. We are very proud of our culture. Because all I give out when this is vehicle, KEB 'm Igbo, thank you so much. Thank you. You're welcome. Hey. Get ready. Because Aka National, Idaho Progressive, Upper and Odu, also United. Please, you get ready.
Leader of Progressive Upper. Go and move your car. The tow trucks are there already. The tow trucks are there. Go and move your vehicle. On the now, 5 minutes, 5 minutes. Hurry up. Move on. The first one is 5 minutes. Because I need as progressive. Association, Progressive Progressive.
Progressive. DFW member, no, your group is going. We are not calling individually. Okay, thank you. Thank you. Thank you so much. Thank you. Progressive, DFW, all associations, go and supply DJ your music. Association, Progressive, Progressive. Yes. Yes. As your keep working your hands. That's right. Yes, yeah, Mbano Progressive Association. Instead of Mbano, DFW. Big on you. Vacation and them on YouTube. Yes. Okay, man. Next association, get ready, get ready, get ready. Get ready. We will not make any association. Progressive Union, Enugu International Association. Get up and come out to Enugu
State. Union, Obama Development Union, Obama. Yes. They are coming. Enugu State Cooperative are coming. Enugu International. Number 6. Okay, people. People princess, thank you. Association. Gala Come Aka
Don't let me move you around, please. Okay, do be fast. Hey. Finish up. There we go. Finish up. One minute. Single file, move aside. So move. So just forward, Association Erika and Dallas. That's why he's taking us long. I deserve it. Okay, please let's go. And then the because you hear local government area. That's DSW.
You're on Facebook and Instagram. Yes, you know my James, yeah. Sweet diamond, see Isika. I got Honorable Machuku, one of best consider African War II. See why one question. Your video, your camera. Yeah. Chief and Mom, Ojibu Ibekwe, Director, Ibri Hotels Limited. It's not a deal. What I told you to do. I told you to do. Dallas, Erika. Dallas, Texas. You are on Facebook. You are in Dallas, Texas. Igbo Day in Dallas, Texas. 2022. Next photo. Dalo, and I can now. You are in Dallas, Texas. I'm
Thank you. Thank you. Go and take your picture. Stay where you are, take a good picture. Abiaro. Association. Community Progressive, you do it progressive, who do we love you.
Una
Thank you, Big Joe. Big Joe, thank you. Hey, hey, Joey. You're the kind. Okay. Now the president, you know. Who will be on your side? Who will follow me? Also, Igbo Community Association of Nigeria, because cultural director, where Asia, when the Council of Chiefs, I am in the Council of Chiefs. Cultural director, and about the Council of You say? If you no charge, you can check it in Nigeria. Nearly that the mega got to how to come from years ago. And the culture like I'm doing years. None of them had the council. Be free. The cable cool of Rome. Yeah. Danile Keleno. Yeah. Castle Mamma. Because I am Lodgy. Oja de Mma. Oh, Hindi Bokaine. I think I can lend you Bonile. Banile Deba. Yadunu Namma. I say I ain't got the Kechi. Ichina Wabu. I say I ain't got the cause on me, Nana Tata. I got the cause on Ucha, Agapayaga. Oga Diri Bonamano Toto. Manehi, Monabale. Bikuno Patacono, Yemono, Supono. You had Ryan in and Maya, Gamma Chanoji. Because Yadruno Namana, Jesus Christ, when you want. Amen. Okay, of Roman, Your Highness. How are your job? You might dig it.
onye eze aga n'ọchị anyị na-eme omenala Igbo anyị atụgharị ya mmanya ihe anyị kwuru n'okwu ka anyị ekwu n'abalị ọrịa na-eze ọ ya adịrị Igbo mma anyị ya na-asụ Igbo na-asụba anyị ya na-asụ oyibo onye chọọ oyibo ọgba onye Igbo ọgwa ya ihe ekwu Igbo omidi mana ọ bụrụ ịbịa ebe anyị na-asụrụ anyị oyibo Hausa na-asụ nkebe Yoruba na-asụ ka ka anyị na-esu asụrụ anyị ọ ya adịrị na anyị mma ọhụrụ in the interest of time, I will not go to, I will invite you to the brochure and the event program to look at, take a look at the address because I said time. Take a moment to look at it. And I want to thank all of you again for being here this evening, in spite of the pleasant summer heat. I know we made some provisions to make you cool. I want you to, wherever you are, please feel relaxed and comfortable. Again, I want to thank all of you for coming. And when we finish here, may the Lord Almighty lead you to your destination. In Jesus' name. Amen. Thank you. Abacha, 10 million. Abatete ọkwa ni 10 million yo wetiela akuku ala London anyị ma na ọnụ ọketi DJ dalo oluba kere ka ijekwuwa mezi owele idani DJ no mkpa ụnụ ma mkpa agụ ndị obi mụrụ m ekene m ụnụ nnọọkwa na lekene Ọbanalu na-ekene mụ mmachi ọba ka eji bilinu udogwu obosu kwala n'ụlọ ligo ogidi nwere dị agbalụ n'ụmụ egwu ịfụnanya ọjọtụ isi mmiri na nwanyị ma n'ụlọ ya ọrụ ukwu ndị ọma oke na na-ekene mụ ụmụ ndị ọka ekene ụmụ na-achị n'ala ekene ụmụ ụlọchi oru mmụọ na-anụ mmụọ ife nkili idemlibejiba ka amụrụ fahụ ofu bụ ogiri ofu bụ ọjọtọ ogiri webilisi obodo na Idemili North n'aka nke ọzọ ọjọtọ webilisi obodo Idemili South my Idemili niile ofu ka anyị ji aga nọ current treasurer Idemili Foundation Dallas Fort Worth ide na Emeka Val machie egwe n'obosi onye nke Chineke Bọba bụ Idemili Foundation Dallas Fort Worth bụkwa memba ICAN Board of Directors ya bụ ka ịbụ niile na Dallas Oliakịa Adịde Mrs. Carol machie Oli Madika Ọmalịcha Oliakụ machie igwe Idenna Chisidi Ugokwe Abanukwu n'obi anyị ma n'elu ya gentleman Oji Ofeje Chairman Welfare Committee Idemili Foundation Dallas Fort Worth Founding member Idemili Foundation Dallas Fort Worth Oliakịa Adịde Henekayere Ugokwe ọkwanye n'obi a na nsọkọ ọkụkwa eletrik ụmụama ezi nwanyị n'obi Idenna Barrister Emeka Okowo Okwukwu otu ome na mgbele obi Principal Partner
Meme Chambers of Nigeria. Kedekwa n'obi abụya, adịde barịsa oyibo kwesịrị na mgbede ogidi associate partner Meme Chambers of Nigeria. Ide na chịkọtọ ịma mmadụ abụchichi BMT Ogwosichi Umoga nke Pọlụ Obosi Vice President Emeritus former treasurer and founding member David Foundation Dallas Support President Emeritus Obosi Development Association under USA Adide ni sọsẹ nana mi tu Okoto ni abia o Wàlọ́ mma Ugbo Obosi Omoga Lọ́wọ́ Mrs. Obi Amaka Sẹ́nu Ede Gachọ Kembo Awọ́n Ọmọlẹ́cha nwa Adasi Ugboji Ezigbo nwanyị ekene mụ Chief Chukwu Odeju Akinade Nna Nyelebeze nke mbụ Yọji Abụọ Enugu Steeti Ezigbo ọgọ ndị Ugboji Demili ọgọ Uchi ọzọ Adide Dr. Elizabeth Olachukwu Ada Diorama Ada Ambassador One Ambassador Benjamin Mweke Olachukwu Ụmụ Amaja Pioneer Field Member Daily Foundation Dallas Support Iyon Dr. Edith Uzombacho Adide Wachetara obodo nna ya Ena Sọni Ife dị maazị Obi Gojile Mpi Obosi Fọna Gositi Social Club Blessing Kede kwalụ bụ onye akụ ya o Adịghị nke maazị Obi Shela nwanyị Otu nwanyị Obi ike na ndaba Ide na Chipika Obiora Ogwesi ugo na-agba nna ya lugo Onye abịa ide Ada Muslim Obiora Enyi nwanyị Ide na Satoni Ani akọ Gojile Obi n'Orukwu Onye abịa Adide na the Princess Ifeanyi akọ Ugwese Royal Star Orukwu Kosi bi ụwa Ide na Dọtị Ike Ebuchunam Emekwa akọ Okidi CEO CHC Specialist Pharmacy and Consultants Kedelu Boli Apia Adide Dr. Mrs. Kisi Ebuchunam Ogbu Achiroku CEO Regency Healing Medical Clinic and Regency Healing Medical Spa Shifia Katuba Okidi all the beautiful wears. Chief Emeka Akwayo Next time. Obina Bakete President Bakete BMW USA Former Treasurer David Foundation Dallas Fort Worth Kedelu Boli Apia Lolo Oluchi Akwayo Achalugo nwanyị Ozugbo Okwesi First Lady Abakete BMW USA Chief Thank you. You have done well. Thank you so much. Yes. Even about the gold, even the gold. Yes. This is the former Carol Chukwukele, founding First Lady Emeritus Daily Foundation Dallas Fort Worth Iden na enwere okwu Okoye Efosi na Chinochi former General Secretary Daily Foundation Dallas Fort Worth Adide Adochukwu family law practitioner certified by and psychiatric Adije Julia Yebia watching the mellow. I super on the fire. But woman is a woman. What woman is a woman?
Council of Chiefs. Dallas Council of Chiefs. Free scholarship. We are one day. I'm a man. Didn't mean the man. And the promo. And I mean the teacher. I go on the tour. I feel Dallas. That one day the man. That one day the man. I be under the mouth. I be under the mouth. Then I don't know what I mean the mouth. I be under the mouth. Like
mmadụ emego ndị akwa ndị ajemonụ isi kwakọ progressive union Dallas nke dị na Texas ezi udo na-ede mmanụ
African in Asia. Obi one of Obi. Ndebo le kwoku maso. Onya wo na ya le bogo. Meto ya kan shira o. Bogo la lelu. Ye mu ko ye. Ye mu ka mama. Ye mu ko. Odi ye kan reach ne ke one of them. Aya one of them. Abura na ko na no ke je o. Ndi o ko ga. Abura na ko. Aya lo ke je bia. Ni a je ko. Ni a je la ya. Joy,
Church.
Una menos una
mad because I got a country accent. How you gonna get mad at me? I let you take it. How you, mama? Making sure my masaya I mean shut them the sabak the man Gala yeah man on the bazaya girl so la pasa man got us man la tama ba I'm happy back you look company I'm not gonna come in but I can't tell you that's not gonna want you I see you all for me